Okwi na no maka Mbaka. Yes, now. Mpia. Mbaka is one of the strongest doctors when he Ituku Ozara. Yes. Yes. The strongest native doctor. Yes. When he Ituku Ozara. Yeah. Father Ede. Abmo Enugu State. Okwi for Father Ede. Father Ede. Yeah. Na Ben Neba Ugo. His father, his great-grandfather, but Otop Udi Biafra anya. TB Joshua, people TB Joshua. Yeah. And Eben Bikita Ondo State can be near. Yeah. N'obodo TB Joshua ha ka nọ na a na-agbagharị gidi akoko anọ m n'ikare ọbụna ịbịa n'go Ondo steeti ị ga-ama ihe nna agwa gị nwanne TB Joshua onye the same village afa the man bụ Gani Adams ị na-anụ maka Gani Adams yeah lie down this Gani Adams ahụ na-ene anya ụmụ arụsị dị na rigidi a the whole Ondo steeti the whole ya na-akpọ Oduduwa niile ha na-abịa asa abụọ once in a year moto ga adịka from here to Lagos the whole Ondo state niile Yoruba niile na-abịa asa abụ data arụsị imagine arụsị ndị niile ejigote esi arụsị niile dị n'obodo na Yoruba niile the whole arụsị ahụ niile that very arụsị ahụ niile na-esekpu data arụsị and a woman ka ọ bụ so ọ na-adị mma mmadụ igwe mgbọrọgwụ ọ bụrụ inwe ụlọ mgbọrọgwụ gasịghị ike ikuku bupụrụ n'akụkụ Gani Adams abịa na physical bite abịa na physical fight onwe ndị go ofu ụlọ aka a ga-ama ya ọda na mana ọ dị onwe spiritual backup this stronger than any other deities na Yoruba land. Anyị bụ Igbo amaghị bụ ọnya merụ ndị ugwu anaji anyị eme anyhow. So ha jete si onwe ha na spiritual realm wee na-achọpụta that no deity nke nọ na Gani Adams no ya ka deity ndị ọzọ niile ga-esekpuru. So that's why eji mee Gani Adams